ife ị na-eme ajụjụ ewefute bụ ajụjụ ya enye aka ka Igbo bụ Igbo ka anyị malụ onwe anyị ka eriri malụ ndụ ka ngwugwu mara aka ka eriri inene n'ala Igbo ka isi kwu increase of ndị na-etikpọ alụsị na-awakpo mmụọ dị iche iche obodo ji wee biri ejebula ọfọ esu ọkụ ọfọra esu onye ọkụ ejee n'iko esu onye ọkụ ejee na-alụsị obodo alụsị ụmụnna esu onye ọkụ ya bụ ife juru anyị anya kama na gịnị na-eme o ji dịka ọ na-arịgozi ka ọ na-enwezi increase of it ihe afụ nnọọ mbụ bụ agụụ ife poverty ife agụụ na-eme ọkachasị nke bụ nke na obodo anyị bụ Naijiria. O nwere ndị mmadụ amarọ nchọ ka nkọwa tata sọmụ ndị na-eji atikpo alụsị anakwa na-etikpo onye si onye ọbụla fie na ha bụrụ iru mmụọ ụmụ iru mmụọ evuru efufu obodo oyibo ndị nke anyị ele ndị nke anyị etinye na museum etinye wee nala ego. So enwere business aspect to this issue. Ịbịa anya tinye anyị gbasara selling of arts and culture, especially from Africa. If na many of our people out of no agụụ mụ na ka anyị esi wee bute ego nketa nke echi eje na alụsị ebu n'iru mmụọ esunye ọkụ wee kpagharịa ndị mmadụ anya ejee n'okwu na ụmụ onye ya na ibi ya na-ese mara na onye na-eme ife a nwee ulterior motive wee bụrụ ka o vuru jee vunye ndị ọzọ nala ego maka n'ihi ikwuru okwu dị ya maka na ama m na ije na museum ụlọ ọkpụtọrọkpụ ndị ọcha na ihe niile feji eme ihe nnene eji akpa ego ndị mmadụ na-akwụ ụgwọ enene bụgasị isi ihe arụgasịrị arụ artifact ebugasị n'ala Igbo maka ebuje na ala Benin ama m mgbe Nigerian gọọmenti na-aba mba si bughachite some of them. So ị na-akọwa na ụfọdụ na one of the reasons ha ji eme ihe a bụ na nwee business motive behind it. And ịma na ọ na-awụ esu okpu n'ebe a eje na nke ọzọ je vuru ihe afọrọ anya na ọ bịaja eme ya gidigidi nọ ife ndị ụka na onwe ya na ibi ya na-ese esunye ife ọkụ eburu nke a chọrọ iburu je bunye ndị ọcha ifuga na ọ jọrọ njọ ọ jọrọ Igbo na-esigbu ụka pụrụ isi nke a nke mbụ nke Igbo wee bụrụ na ihe akwụkwọ na again wụ religious terrorism mkpọbi intolerance ma na nna echem na ọsọsọ n'ugwu Awụsa ka na-enwe religious terrorism ichere ka nkụwara ife na-eme n'Igbo Igbo nọ n'agha ịma abịa ndị ụka anyị si na ndị Muslim busofagụ agha religion that is terrorism. Aga na north a na-esu chọọchị ọkụ a na-esu ndị na-ekpelụ ndị ụka ọ na-ewute onye iro na-ewute onye azụ onye ọbụla bụrụ onye Muslim ibu nsogbu ndị Muslim ọ na-ewekwefe iwe na terrorist act and intolerance adịrọ ma intolerance of a man's right inwe his own faith his own religion. But ibezi ya na ala Igbo ifụkwa ndị ụka bụ victims of terrorism na the northern part bịa na ala Igbo nọ Igbo nyelu ndị ụka ana iji wee rụọ ụlọ ụka a na-akụnya n'ụka abịakwa na-emekwa terror ya bụ na ha si ugwu Awụsa gbara ọsọ agha nata na ala Igbo bịazie na-emezi the same thing ife ha na-eme ka ha na-eme anyị na be anyị ịbatazia n'obodo ụka ebenie banye na alụsị okwu mana o nwere onye si n'ife a ha na-eme n'ala Igbo kpatara eji eme ya ife a so o nwere ike ọ bụrụ vice versa ịba itinye ma na mkpụrụ onye kwụ ka ọ ya alụ okay maka njụọ daalụ hinne mana o nwere ụfọdụ ezinụlọ nwegasịrị inheritiri ihu mmụọ mana fasi na afa chọrọ ya and ha nwere right si na afa achọrọ ya ka ife such family ga-eme dịka onye ọgbakọ dị n'ala Igbo ka ihe ha kwesịrị ime. Nke mbụ bụ anyị na-enye anya na ife isi na ịchọrọ ọdịnwe right a na-ekwu okwu right and ownership anyị na-ebuzo wee treat because we na-ebute nsogbu ugwu mmadụ debere ife n'ife ya onye ọzọ ebi n'ike wakpu ya napụ ya n'ike mmadụ debere ife n'ife ya okay that's onye zọtara ndị nwa na debere ife na ana ha